Igbo, ekene m unu. Igbo bụ Igbo, ekene m unu. Achị m nke onye si ya zelo, nke onye si ya jelu. A sị na ndị na-abịa ka fa si abịa, na-ana ka fa si ana. Igbo bụ Igbo, anyị kwu na chi evoru, chi tata bụ Eke, Eke isi mbido ụbọchị Igbo, Eke Chukwu ji wee kee ụwa, maka na agụ Eke, agụọ Oye, gụọ Afọ, wee gụọ Nkwọ. Onye unu na-anụ olu ya bụ Dọkịnta Arụizechukwu Blan, ochekwa obodo, udo ndị ụwa n'Enugwu Ukwu, ọba Egbocha Ngwuru Enugwu Ukwu na Ụmụnri, ambassador for peace, bụrụ onye ọdịnala, onye Enugwu Ukwu kụrụ ọnụ nke dị n'ime Njikọka na Anambra na Igbo niile na Naịjirịa. Anyị ji ohere a wee sị ka anyị kpọkuo Chukwu Okike Abịama, wee gwa ya na chi evoro, wee welu nzu wee tinye n'ọkwa, welu edo wee tinye n'uvo eji agọ ọjị, wee weta ọjị nkịtị, weta ọjị ugo, tinye ose ọra, wee weta mmanya ọkụ ka aka akpụrụ akpụ eji were agwụcha ọnụ. Ọ na-aga chi voru n'ụtụtụ, nwoke kpọrọ onwe ya nwoke pụta, ọwụọ arụ, ọwụchasị arụ, o were ọsọ ara nke a ji n'aka, o webeghị ya n'azụ, ọ bọwa anya, o were ofu mkpụrụ na ya dụọ ya n'arụ, sị ka ara pụọ ya n'arụ, ara mmụọ na ara mmadụ, ara ara na ara ara nke dị njọ dị n'arụ ya, ife ọbụla bụ ife ọra akwụ dị ya n'arụ, onye ya n'isi ugboro ịnọ, o tufuo ya. O wee welite nzu wee kpọkuo Chukwu Okike Abịama, eze bi n'elu ọgọdọ a na-akpụ n'ala, onye ogologo ya ma mmasị amasị, ọka o buru ụzọ, ọ gbajiri igwe kpọọ ya nkụ, onye ụwa niile na-akpụ isi a na-akpọku Chukwu. Anyị na-eku n'ụtụtụ a wee gwa gị na chi evorugwo, wee kpọkuo ana Igbo niile, ndị ji wele, ndị ji eke were atụ nzu, ka ba bịa tụọ nzu. Nzu a bụ gịwụ Chukwu kere ya wee deberie ndị Igbo ka e were ya wee na-ekpe ekpere n'ụtụtụ, maka na nzu a ka ọ ya gị were kpesị ekpere, iwee yọọ Chukwu ahụ, yọsịa ka ọ mapụ ugo unyi ma agụ ugo nzu n'iru, ugo chara acha nara echu echu. Igbo bụ Igbo, ọ ga-adịrị unu mma ebe ọ bụla onye anọ na anyị kwuru na tata bụ Eke ga-atụrụ anyị nzu ịka ya na ana, ọ bụrụ mbụ Eke tụọ nzu, o were nye Oye, Oye atụọla anyị nzu. Oye tụọ nzu, o were nye Afọ, Afọ atụọla anyị nzu. Afọ tụọ nzu, o were nye Nkwọ, Nkwọ atụọla anyị nzu. Ọ na-abịa na-anọ ka a mụrụ mmadụ n'ụwa. Igbo ji kpọọ ya Eke, Oye, Afọ, Nkwọ. Oyibo kpọọ ya Love, love, ịfụnanya. Onye a bụ nzu ka anyị ji akpọkugo Chukwu n'ụbọchị nke taa, n'isi nwoke nọ n'ụwa, n'isi nwaanyị nọ n'ụwa, na ndị Igbo niile, ma ụwa niile, ma obodo ọbụla, ma mba bụ mba, wee sị na Chukwu ga-amapụ anyị ugo unyi, ma anyị ugo nzu n'iru, wee kpọkuo anaba ana ana uru ogwe be nna m ka ọ tụọ nzu, ana Enugwu Ukwu ka ọ tụọ nzu, ana Njikọka ka ọ tụọ nzu, ana Anambra ka ọ tụọ nzu, ana Igbo Igbo ka ọ tụọ nzu, tata bụ Eke ka ọ tụọ nzu. Obodo na-azụ Eke bịa were nzu ka fa tụọ, fa tụọ nzu, fe nye obodo na-azụ Oye, Oye atụọ nzu, fe were nye obodo na-azụ Afọ, Afọ atụọ nzu, fe were nye obodo na-atụ Nkwọ, atụọ nzu. Wee na-akpọkọ ichie ukwu na ichie nta, ndị nna anyị va, ndị nna nna anyị va, ndị nna nna gị va, ndị nara ana, ndị mere ife dị mma, ndị ji Eke bịa ụwa, fa bịa tụọ nzu. Ndị ji Oye bịa ụwa, ha bịa tụọ nzu. Ndị ji Afọ bịa ụwa, ha bịa tụọ nzu. Ndị ji Nkwọ bịa ụwa, ha bịa tụọ nzu. Ichie ukwu na ichie nta, m sị na ọ ga-adịrị unu mma ka onye ọbụla jichie tụọ nzu, mapịa ugo unyi n'iru. Amapụghị ugo nzu n'iru, amaghị ugo. Amapụghị ugo unyi n'iru, amaghị ugo nzu. Ee, Igbo bụ Igbo. Ebe ị nọ na chi gị ya amapụghị ugo unyi n'iru, maghị ugo nzu. Ọ ga-adịrị Igbo mma o. Ise. Nwee welite edo si na ka odo ododolo ekwu dolo mmụọ na mmadụ. Onye abụ tụsịa nzu, kpesịa ekpere ụtụtụ, o welite edo wee kpọkuo Chukwu na ọdịnala, kpọkuo ichie ukwu na ichie nta, kpọkuo mmụọ na-emere olu, mmụọ na-emere Igbo ibe, mmụọ na-emere Igbo niile ibe, mmụọ Igbo ji were adị ndụ, mmụọ Igbo ji ekwu kwuo kwuo, gaa n'ọfọ, mee n'ọfọ, rie n'ọfọ, mmụọ nwe Enugwu niile, mmụọ nwe Urokwe, mmụọ nwe Igbo niile, maka na mmadụ ga-abụ wee rụta ọrụ wee zu nnekwa na-edo ka o doo ka ọma, ka o doola anyị na Eke, ka o doola anyị n'Oye, ka o doola anyị n'Afọ, ka o doola anyị na Nkwọ. Ka ị na-anụ olu n'ụtụtụ a, odo n'igwugwu ya bụ nke gị na-edo doro okwu doro mmụọ na mmadụ ya ka eji were eme si ka o doo n'iru, ka o doo n'azụ, ka o doo ụtụtụ, ka o doo n'ehihie, doo n'Eke, doo n'Oye. Ee, emesịkwa anya ya bụ edo a na-egbukwu ya n'iru, si ka o doo ka ọ malị. A na-egbukwu ya n'aka, gbuo ya n'aka. Ụmụ nwaanyị na-egbukwu ya n'otubo, wee sị na ya dịrị na anyị mma o. Ise. Nwee chila ọjị n'aka. Ọjị nchi n'aka bụ ọjị ugo na ọjị nkịtị, wee were ewe na-akpọku Chukwu Okike Abịama, eze bido n'ọgọdọ a na-akpụ n'ala, onye ọrụ ya amasị amasị ka o buru ụzọ ụzọ o gburu n'izu ụtụ ekwuru ọtọ. Ana m akpọku ụtụtụ wee sị na chi ebolu Chukwu na-asị ụwa niile ka m na-aga ọjị, sị ka ọ dịrị ndị Igbo niile mma, ka ọ dịrị nwoke na nwaanyị mma, ka ọ dịrị ụwa niile mma, dịrị nwoke na nwaanyị mma. Onye ọbụla gbaa mbọ tọọ ọjị ka o chebe chi ya. Onye nna ya nọ, nna mụtara nna ya bịa were ọjị ka ọ taa. Onye nna ya nọrọ, nna ya tọọ ọjị ka o chebe ya. Ndị ji azụ abịa Eke bịa were ọjị ka unu taa ka ọ dịrị unu mma. Igbo nwere abịa Oye bịa were ọjị taa unu taa ka ọ dịrị unu mma. Igbo nwere abịa Nkwọ, afịa Akwọ bịa were ọjị taa ka ọ dịrị unu mma. Igbo nwere afịa Nkwọ bịa were ọjị taa ka ọ dịrị unu mma. Wee na-akpọkọ ichie ukwu na ichie nta, nekwanụ na ọjị. Ichie Okeke, ichie Okoye, ichie Okafọ, ichie Okonkwo, na-akpọkwu ụmụ Adaọra, ụmụ akpụ bịa were ọjị. Kpọkwuo ndị inyom bịa were ọjị. Ndị megburu mma, ndị kwuru okwu n'ọfọ, ndị kele ikpe n'ọfọ, ndị riri n'ọfọ bịa were ọjị ka unu taa. Nwesịrị ya adịla onye ọbụla mma. Ka ị na-anụ ekpere ọjị ụtụtụ, udo ya abụ nke gị, mmiri elu ga-abụ nke gị, ọganiru ga-abụ nke gị. Ndị na-atọ ọjị bịa were ọjị ka unu taa. Ị na-atọ ọjị nkịtị ka ị na-atọ ọjị ugo? Kpọkwuo ichie ukwu, kpọkwuo elu, kpọkwuo ana, kpọkwuo onye kere ụwa niile, kpọkwuo onye kere Igbo niile, unu bịa were ọjị ka unu taa. Kpọkwuo ana nwe mmadụ, maka na mmadụ ka abụ wee rụta ọrụ wee zu. Nekwa n'ọjị anụ ruo okwe, nekwa n'ọjị ka ịta ọjị chebe anyị. Anụ Enugwu tọọ ọjị ka ịta ọjị chebe anyị. Anụ Igbo niile tọọ ọjị, unu tọọ ọjị chebe anyị. Anụ olu na Igbo, anụ Igbo niile, unu tọọ ọjị chebe anyị. Ndụ ya abụrụ nke anyị, ahụike ya abụ nke anyị, mmiri elu ya abụ nke anyị, ọganiru ya abụ nke anyị. Onye na-enwere ego ya enwe ego. Ise. Onye na-anụrụ nwaanyị ga-anụ nwaanyị, onye na-amụtara nwa ga-amụta nwa, ndị dị ime ga-amụ, ga-ebucha abụ ime ma n'udo na ọṅụ. Ndị na-achọ nwa, unu ya enweta nwa. Onye na-agụ na-eme business ọ na-adachapụrụ ya. Anyị ji ọjị na-akpọkọ ichie ukwu na ichie nta. Taata ị na-anụ okwu a, ife ọbụla ị na-eme ya na-agara gị, ma ị na-azụ abịa, ma ị na-arụ ọrụ aka, ma ị na-anya moto, ma ị na-agụ akwụkwọ, ma ị na-arụ ọrụ oyibo. Ndị eji eji, ichie ukwu na ichie nta, anụ olu n'ala Igbo, taa ọjị atọsịsị agbụ ndị niile eji eji ka ha nwere onwe ba n'oyibo kwuru. Ụmụaka ndị na-akwado ije obodo oyibo na-buru ụzọ uru ya abụ ụzọ wee jee Ma onye na-eji ya rute ndị ichie be nna ya nọ, mmadụ ga-abụ wee rụta ọrụ. Jụọ ese ka ị mara ma obodo oyibo ahụ ọ dịkwara n'akara ka igbo kwuo chi nọrọ gị ụwa. Onye nọgụ ụwa were ọjị nye ya, gwa ya na ị na-eji obodo oyibo ka o duo gị. Jekwuru ndị ichie debe nna gị, nyeba ọjị, gwaba na ị na-eji obodo oyibo, iwe ego ọkụkọ igbuo tụọrọ ba nkwụ iwe pụba kaba duo gị ije. Onye si na ana wee binie, onye alito ritukwa na ana a na-nwe mmadụ ya na-azụchakwa mmadụ, ya na-erigharị mmadụ nwere enwu na-enye elu elu. Ma Chukwu nwee na-ayọ gị, nekwa na ọjị gị, bịa goziere anyị n'ụbọchị nke taata bụ Eke, Eke ụlọ, Eke Igbo. Gozie Igbo niile, gozie ndị eze niile, ka unu na-achị n'eziokwu, na-ekwu n'ọgbọ, na-eke n'ọgbọ. Gozie ichie ekwu na ichie nta, ndị mere chi, ndị mere ekwu, ndị mere ọba, ndị mere ọzọ, ka unu na-ekwu n'ọgbọ, na-eke n'ọgbọ, na-eri n'ọgbọ. Nwesị na ọ ya adịla onye ọbụla mma. Ụmụazị n'obodo oyibo, onye nna ya nọ, nna ya were ọjị na ichie ekwu na ichie nta, ka unu meghere ụmụaka niile ụzọ. Ndị nna na ha nọrọzi, nna ha bịa were ọjị taa ka o duwe unu ma chebe unu. Chinọrụ unu ụwa bịa were ọjị taa ka o duwe unu ma chebe unu, ka unu jeta ibe dị mma. Unu ama ntasị aka n'ọnụ ana be nna unu ga-ekuli bulite unu elu. Anụ olu anụ Igbo, ana Naijiria ga-ekuli bulite unu elu. Ọ bụ amoosu na-achụ unu, amoosu na-achụ unu. Agọzi ọjị tata, amoosu ahụ ga-aba n'ụlọ nwatara ya ka ata unu. O nwere ibe eji egbu amoosu, were ibe a na-akụ ya n'isi, kụgbuo ya isi ụtụtụ na ehihie na anyasị, isi isi etadụ mmiri. O dibịa na-ekwu n'ọrụ, ofeke na-ekwu. Ọnụ mmadụ bụ ọnụ Chukwu, ọnụ aka nri bụ ọnụ ụmụnne, ọnụ ya bụ ọnụ nke nu. Agwa m nnọọ tụpụrụ ka eji amụ ya ụyọ tupe tupe na ajamarị gbakwụkwọ n'ili nwa maalị nna ya maalị ndị ichie. Nwesị na ichie ekwuru ichie nta na anyị adịkwanụ, unu chebe anyị, megheela anyị ụzọ tata. M na-aga ọjị a, ibe dị mma meela anyị bụ ndị Igbo ka ị na-anụ ọjị a. Ọganiru bụrụ nke anyị, mgbuli elu bụrụ nke anyị. Agbọmena nụrụ di ya anụkwanụ di, nụta di bụ nke ya. Ma gị wee agbọghọbịa, ma gịnị, doziwe onwe gị mma, agbazina onwe gị ọtọ, maka ịgbawa onwe gị ọtọ, iji aka agbawa onwe gị gbụgba. Gị bụ ikorobịa, doziwe onwe gị mma, agbazina onwe gị ọtọ. Ịgbawa onwe gị ọtọ, mee akpanere gị anya onye ọsọ aka. Ichiwe akwa mma, doziwe onwe gị mma. Nwere onye bụ onye ọsọ aka aka dị n'iche n'iche. Wesi Chukwu diko meghere onye ọbụla ụzọ ka akara onye ọbụla dotie aka. Ị na-azụ afịa udo, ị na-agụ akwụkwọ udo, ị na-akụzi nkụzi udo, ị na-arụ ọrụ aka udo, ife ọbụla ị na-eme n'ụwa, udo na aṅụrị ya na-edugu. Chukwu okike ya na-edugu. Chukwu bịa were ọjị goziela anyị, wee gbokwuo mmụọ niile dị n'Igbo niile na-ata ọjị na-edu mmadụ ndụ. Unu bịa were ọjị ka unu taa ma chebe anyị. Ichie ukwu na ichie nta, a sị m ọnwụ egbu n'okenye ka ọnwa ndị ya na-agwa ụmụazị, kọwalụ ka ụmụazị ka esi were je ka o si were ana. Onye ọbụla ya nọ ndụ ka nka bụrụ ichie, ma ị nọ n'ọrụ oyibo, ka ba nata n'ụlọ ka ị mara ebe a na-eme. Wee sị Chukwu okuke abịa ma nekwa n'ọjị, were ihe ọma tinyela anyị n'ọjị, were ndụ tinyela anyị n'ọjị, were aganiru tinyela anyị n'ọjị, were amamihe ezu oke jiri anyị n'ọjị, were mkpụrụ ezu oke jiri anyị n'ọjị. Onye na-arụrụ ụlọ ka ọ rụba ụlọ ya, onye rụkwere ọrụ ka ọ rụtọpụ ụlọ, onye na-nwere moto ya nwee moto. Ebumnuche onye ọbụla bi n'ụwa, Chukwu okike abịa ba mee ya anya. Anabe nna ya chebe ya, ndị ichie ekwu ichie tata nna ya chebe ya, mmụọ dị na be unu, arọpụna dị na be unu chebe unu, ndị nwere mmụọ na-akpọ ogwugwu ogwu ta ọjị chebe unu, ndị nwe nwa na-akpọ ngịrịngịrị ta ọjị chebe unu. Papa nche bụ ihe na-ekwu ka ndụ wee dị. Ndị nwere agwụ agwụ dị na be unu ta ọjị chebe unu, ka ihe ọma na-emelu unu. N'ebe onye si alụ ka o si were elu, ebe onye si bi ụwa ka o si were ana. Ọganiru na Eke, ọganiru na Igbo, ọganiru na ụtụtụ, ọganiru na ehihie, ka ọ dịrị unu mma. Chukwu dike onekwa n'ọjị ya goziela anyị ọjị nna, were ọma na ebere gozie ọjị, were ndụ tinye n'ime ya. Nwoke dụrụ anya ka a na-aga ọjị ka ndụ bụrụ nke ya, nwoke fụ n'anya ka a na-aga ọjị ka ndụ bụrụ nke ya, nwaanyị bụ ka a na-aga ọjị ka ndụ bụrụ nke ya, ụmụazị bụ ka a na-aga ọjị ka ndụ bụrụ nke ya. Were ọjị taa ichie egwuru ichie nta, were ebupụrụ anyị azịza ndị mmụọ na azịza ndị mmadụ, bupụrụ anyị uke mmụọ na uke mmadụ. Amụ izuzu ọbụla ndị iro ha nọ n'ebe anyị ndị Igbo nọ, ekwu na ọnwụrụ nke ya aga. Izuzu ọbụla ha nọ n'ebe ụwa niile ntibi ụwa, Chukwu aghara ekwe. Ọ Chukwu nwe ụwa, ọ Chukwu Chukwu si kwupụ ụwa si dị ka o isi wee na-adị. Ọ dị ka ọ dịrị isi na-emebi ụwa emebie ụwa, ọ dị ka ọ dịrị ikwu na-adị emebi ụwa nke mmadụ na-ekwu bụ n'ihe efu, maka na ọ bụghị okwu chọọ Chukwu anyị wee na-ebeku nna ya were awa na ebele gozie ọjị gị, kpọkwuo ichie ekwuru ichie nta, ndị mmụọ ozi dị iche iche nọ n'ụwa ka abịa soro ọjị taa ọjị a ma gozie anyị, gozie ebe udo ndị ụwa bụ ọnụ na-ekwunu. Na ya oge ịma amamife zuru oke, nye m nghọta zuru oke, mmeji nwa na-ekwuru gị okwu, na-agbalị gị ozi ọma, maka na ozi ọma ka m na-agbasa n'ụwa. Wee na ya, Chukwu diko, nye m ike n'elu ike nyere ndị mmụọ ozi nke ochie ha ji wee na-aga, wee na-ekwu n'ọfọ, na-eke n'ọfọ, nyere ndị ichie ekwu na ichie nta ihe nye ka m were ya wee na-aga. Mmegbu ka m kwuo n'ọfọ, ka m rie n'ọfọ, ka ekwuo n'ọfọ. Gị onye na-anụ okwu a, ka i rie n'ọfọ, ka ike n'ọfọ. Ọ ga-adịrị unu mma na eke, ọ ga-adịrị unu mma n'oye, ọ ga-adịrị unu mma na afọ, ọ ga-adịrị unu mma na nkwọ, ma oke eke, ma oke oye, ma oke afọ, ma ọkọ nkwọ, ma mgbe eke, ma mgbe oye, ma mgbe afọ, ma mgba nkwọ, ma onye ụka, ma onye omenala. Onye ibiribi ka anyị ji bi ụwa, ibiribi a ka anyị ji wee na iru ọrụ ka ibi ya na-abụ mmadụ mmadụ, iru ọdịnala ibi ya na-abụ gịnị? Mmadụ mmadụ. Ee, wee sị na ya adịla unu mma iru na eke, iru mma na oye, iru mma na iru mma na nkwọ. Onye na-anya anya n'ibe ka arụ jide aka n'isi ka ọ malụ mgbe ọ kwe, malụ mgbe ọ jụrụ ajụ. Ka Chukwu gozie ọjị, ka anyị tatata ndụ na-aba Chukwu na ndị ana. Ise. Ọjị anyị awara n'ụtụtụ a, ihe ọma ya emelụ nwoke, melụ nwaanyị. Ee, a na-aga ọjị na-emechi emecha, ndụ na-ete aka onye enu ana kwuru ya. Ee, wee sị na ihe ọma ya emelụ nwoke, melụ nwaanyị. Ọjị anyị awarịọ, ọjị anyị gbara ịnọ. Ee, anyị adụ n'ụbọchị ee eke na oye na afọ na nkwọ, wee gbakwa ọjị ugo ugochacha na-akwa na-eju eju. Ee, ya bụ ọjị ugo wee gbakwakwa anyị nọ anyị adụ n'ụbọchị. Ee, wee sị na ọ ya adịnụ mma o. Ee, anụ olu anụ Igbo, anụ Igbo bụ Igbo. Lee ya, ọjị awarị unu abụrụ ya. Onye ọbụla tọọ ọjị, atọsị ọjị, wacha ọjị ụtụtụ, ewere nke ndị a na-atụpụrụba ụlọ ka nsị mịa, ewere ile ọjị atụpụrụba, bata ile ọjị na bara ata ile mmadụ, wee metazikwa ebe a ji weta ire ata ire kpụkpọ onye akpụkpọ ka aga akpụrụ akpụ. Ịbụrụ ya ọ mmiri eji ekpe ekpere ụtụtụ, agbanye ya, ewere esi onye ọnụ. Ibe eji esi ọnụ ka ndị ichie mmadụ na ibe inye eba, ibe ị na-enyeba bụ ibe a na-eme gịnị? A na-eri eri. Egbe n'iri ọtọ atụọ ya n'ala. Ndị ichie kwuru ichie nta na nkwụ na ya na ya, ka ọ gazienụ n'ọfọ, ka anyị kwu ka ọ gazienụ n'ọfọ. Ise, ị gbaziala nke gị, sụọ onye ọnụ. Ndị na-etekwa nkwụ, na-etekwa nkwụ, tegbuo onye mma, a na-etesi nkwụ ike. Igbo bụ Igbo, ka ọ dịrị unu mma o. Udo dịrị onye ọbụla, ma dịkwazịa mụ onwe m bụ ọba ekpocha ngwuru. Udo dịrị unu.